achọrọ m ka o doo unu anya na di na nwaanyị ọbụla bi n'ụlọ marriage niile nwere ihe a na-akpọ no cross line ị na-ekwesịghị cross. Gị mewe rute di ya gị gbọkwụ n'ọkụ ma na ọrịa jiele everywhere la hot. Gwara mgbe ị kwesịrị use break gị nwachi onye kwopio gị gbuo ya ụtọ ka ihe hapụ emebi. Stop daring that line to cross it all the time. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na phone sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na ya alụọla nwaanyị chiọmụ. Ya sị m na nne ya mụrụ ha 6 ụmụ nwaanyị 4 ụmụ nwoke 2. Na ya nwa na nwanne ya nwoke nta amụrụ ikpeazụ na ya nwa wụ diọkpara tokwere nke nwanne ya nwoke na mara na ụmụ okorobịa young boys then nwanne ya nwoke ebido ihe ụwa kpọwa etentem ihe kpọwa etentem kpọwa etentem at a very young age ya ga-atọ a young girl ime the girl amụọ nwa nwoke ndị nwe ya ha dị na ọ ga-alụ this girl mee ihe nga ọ gbara menishie the girl atọra ha ime mụọ ka abụọ nwaanyị nwanne ya nwoke ji otu nwoke otu nwaanyị mgbe a na-akọ ihe na ya onwe ya alụbekwaghị nwaanyị na ọwụ mistake ụmụaka anwụnwa ịga isi na ya alụzie the girl. Nwatakịrị nwaanyị amụọra na ya otu nwoke otu nwaanyị na nwanne ya nwoke na nwunye bụ machine agacha ebe wa naanị ha ma ebe ha gaji pụta trela akọ ha abụọ ha nwụọ wụsawa ụmụ abụọ ha mụrụ otu nwoke otu nwaanyị. Ruo mgbe parents ya nwụrụ enwebeghị onye na-anọ elekọta ụmụaka n'ihi na mgbe ụmụaka na village na-esendịrị ha ego ya na-esendịrị ha ego eji elekọta eji eshilige mma ha anyị ma gịnị before ọnwa abịa kpọrọ nne ha na nna ha ya kpọrọzi ụmụaka abụọ nọ by then ya nwa alụọla nwaanyị nwunye ya amụọna ụmụ abụọ nwoke rie ime ka 3 mgbe ya gara aga kpọrọ ụmụaka abụọ nọ nta after emechara burial mpa ya kpọrọ ha luwe ha etolitechikwala na ya nọ one day nwunye ya kpọwa ya si that na onwe ihe ya sị ka ya na ya kpaa nakwa ma na nna ya enwechaghị ala na nwa nwanne ya nwoke nọ nke nwoke na ọ mụrụ na ọ chọrọ ịgwa ya na echi ha chọwa ike ala na ya na nwa nwanne ya nwoke ga-abịa ike ala n'ihi na ote nwanne ya nwoke nwụrụ nwa ya nwoke na-anọchie n'anya ya na ọ pụtara na ọ ya na dị small boy ga-abịa ikewe ala na echetakwa na ya onwe na ya eji nwa nwoke and keligbo ya ebu ha n'afọ na scan sọkwa nwa nwoke gaji ime ya ụmụ nwoke 3 and ha enwechaghị ala na nwa nwanne ya nwoke na ọ pụtadịrị na ya na ya na-aga ike ala echi. Ya jụọ nwunye sele na ihe ọ chọrọ ka eme ọ ka enye ya poison ọnwụ. Nwunye sị mba o mba o ọ ka ewere osisi kụgbuo ya sị mba o na mba o ya sele na ihe okwu ya ga ka ya ghọta. Nwunye agwawa ya na ya just na-agwa gị na enweghị na ya just na-agwa gị ka echetakwere na ihe ọ ji na ụmụ nwoke 3 na nna ya enwechakwa ha ala ebe ọnwa akpụrụla nwanne nwoke na naanị ajụjụ ka ya jụ gị nọpụtara na ọ ya na dị small boy nwa nwanne nwoke ga-aga ikewala nna ha few plots of land a na-enwe nga na-erudoghị 5. Ya sị nwunye na nsogbu ya na ihe okwu ya gaa na shade echege ihe ka echege ya eju anya ya sị mba na ihe a nwaanyị ajụrụ ya na obi wa akpa onye ọbụla anya ka ya hapụ ịlọta nga one day asị nwa ahụ ka ebutule na ọnwụọ na nwa nwanne ya nwoke na ihe awọbara ya ama ahụ na ihe jikọrọ ya na this lady na ọwụ di na nwunye na ama ihe this lady nwere ike ime na kene onweghị ike ime na ajụjụ ọ jụrụ ya ọ jụghị ajụjụ a ka onye chọrọ ka nwa dị ndụ. Ya lorute that night conclude kporozie nwa ahụ nwa nwanne nwoke nke nwoke kpogara adanne ya sa adanne na nwa nọrọ ebe a na ya chọghị ka this boy nọrọ n'ụlọ na ya ga na-ese ndụ ma ụgwọ skuul ya ma akwụkwọ ihe na-ewu skuul ihe gbasara skuul ya na ọ hapụrụ ya na ya ga na-ese ndụ kwara ha ma ego nri ma gịnị ọ pụtakwara ya rice ya ga-ebi ha mana ya nọrọ ebe a biko ebe ya onwe ya mụrụ ọ mụtahụ nwa nwaanyị na ọ ga-adabara ya na ụmụ ya ndị nke nwoke. Adanne ya kwa na very quiet person ọ na-ekwu oke ọka o yiri mpa ha before mpa ha ekwu okwu ọ rara and okwukwe na-ekwu okwu chana final. Adanne ya jụọ sị before ya eme ihe na o mere na enwere ihe mere na ọgịnị na ọgwa ya ya sị nwa onye ma echi ya gwa adanne ya ihe na nwunye ekwu. Adanne ya achịwa si ihe o mere dị mma na nsogbu anọ na ụmụ nwaanyị nọ n'ọjọọ na ọ pụtaghị na ọ wụgbu mmadụ na o kwekwele ka o sewere ya na famili ya na ọ hapụwa ya ebe ya na nke nwaanyị na ebe ahụ na otu ọ kpọtara nke nwoke no problem. Ya baa moto ya lawa ka ya laruru nwunye shift
hatred ya to nke nwaanyị nkwanụ nwa nwanne nwoke ada ya nwaanyị. O shift hatred ya to this girl. Enwe ihe nwa a mere na-adị ya mma. Enwe ihe nwa a mere na ọ na-adị ya ka mmadụ mere. Nwatakịrị edolitekwere na ọ kpụwala ara. Ọ galitele na nwa agbọghọbịa. O need wound n'ahụ ya sị young girl na-eto eto. Mana mgbe niile nwunye ya bịa. Ya lọta one day kpọọ ya aza. Ya sị na ahụ wound n'ahụ this girl even though ya jụọ ya ọ naghị ekwe ekwu. Na nwa awụsị obere nwa ọ ga na inflict this physical wound all the time n'ahụ ya. Na enwe nwa agbọghọbịa chọrọ ịhụ wound n'ahụ ya. Na wound ya ahụ ga n'aka nwa wụrụkwa the last wound ya ga-ahụ n'ahụ ya gị na any day ọkpara nwa aka n'ahụ na obi agụkwara ya mma na obi ya na ya ga-eme ihe na-adịghị mma na ihe na ọ wụbara ya na nwa na-enyere ya ka emere ya ihe niile. Ọ gịnị ka ọ ga-eji gịnị ka o ji hate this girl like this? Nwunye shinishi lero ya anya n'ụkwụala gbakom so dị egwu banye na bedroom. Mana ihe mere na eji kpọwa m ugbu a na-awụ na nwunye ya gawara saloon gị ime isi na ya nwa anọghị ya na ya gara biznes ya buru ya bụ kemgbe 3 days. Ya lọta si jụọ ụmụaka nne ha kwana ha sọ gara eme isi. Ya gwa nwa nwanne ya nwoke na biko nwa nri nọ dị na onye nri ka ya erie. The girl sị nwa nri nọ. Ya jụọ sọ gịnị ka ha rikwerela na ya sọ window mi ha riri before ntị agawa ike isi. Enwe nri ọzọ nọ. And mgbe a na-ekwu ihe a ọ na ha akpala 2. Window mi ha sị ha riri ya n'ụkọtụ. Rie ihe ribe ha. Ihe agba ya n'isi tem. Ya were 20,000 naira nye the young girl. Si agbabaga ime aja na Daily Market ga zụta ihe eji esi ofe n'ihi na ọnwa dị mbụ na-eshiriwe. Ọnwa ahụ na-eshiriwe. Ihe niile a na-eshi n'ụlọ n'ọnwa na-eshi. Ya gwa sị mgbe ọ ga-aga zụta ihe bịa eshie ofe ka ya hie ụra before ya na-etetele n'ụra ofe adịla ready. Nwatakịrị nara ya ego gaa aja ga nnọọ ga zụọ nnọọ ihe beshie okwu ofe egusi shicha ma anụ gbagote tọrọ agbagote. Ihe erughị ego ya na-enye nwunye mana nwa ahụ ji ego ahụ shie ofe garị dị ka ofe nwunye na-anara ezigbo ego eshi. Ọ ya ka nwa anụ tara dish rie nri. Ọkpụrụkpa anụ nwata n'ihi juru ya anụ ewu. Nwa anụ ewu dụrụ nnọọ nwa gbacha nnọọ nwa kpụrụkpụ ma azụ ofe ma anụ. Ya nọ nga anụ agwụrịga ihe eri ihe na-agwọpụtachi mkpụrụ anya hit na-agba ya n'isi. Nwunye ya gara lo. Jụọ na olile ya sị mba ya ka n'ebe ahụ. Na ọ gawa ime isi kemgbe ọkọtụ. Ụmụaka erie indomi. Lekwa ihe na-akụ mgbe o ji elu gị. 3 o'clock. Ugbu a ka ọ bịara ọ lọtabiji inyo ụmụ ya nri. Nwunye ya sị lee ihe o miniri na-ele ihe o miniri na ya ga-ebu n'isi ya hafuo eloa. Ya sị nsogbu anọ. Ọ jụọ ya sị na onye shikwere na ya zụrụ ihe. Ya sị mba na ya nyere this girl ego ga zụta ihe ọ ya shiri ofe. Na ya hapụgodi aka ka ya erigodo nri nwetagodo strength. Nwunye ya jụọ sị wait nọ na-agwa ya that na o were ọ kantụrụ ego nye this girl. Nọ na-agwa ya that na ọ kantụrụ ego nye this girl ya gaa ahịa. Bịa bata na kitchen ebe eshi. Ya jụọ nwunye sọ ọwụwụ na kitchen nka na ọ na-eshi ke n'oshi. Ihe niile na-eri nga ọnwa na-eshi. Ọwụwụ na kitchen nka na o werere ego kantụrụ ego nye ya dịka ote nwoke na-eshi akantụrụ ego nye nwunye. Ya sị mba na ọ wote ya lụrụ ya faga aka n'okwu nwaanyị mana di ya mere travel. Ọwọ dị ha wen ya ga-alụta. Taa ka anyị gị ime isi gụrụ. Ọ sị nwunye anụ nga banye ga kitchen. Buru ofe anụ ntara nwa anụ shiri. Shie n'ihu gafee. Ga kpufu ofe anụ ntara gụghee gate ga gbuo n'ihu street. Kpufu ofe ahụ gị. Bata were ite gbotowa. Gwawe na over her dead body na ya ga-ewere right ya nye nwa nwanne ya nwoke. Na mgbe ahụ ọ chọrọ ọnọ this girl ọ jụghị ya ọ maghị ebe emegi isi why ọ gwaghị ya were ego na wegara ntị ya ka ya tọọ ya gwa ya ihe ọ ga-azụ n'otu oshi azụ ya o were ego nye dịka di mmadụ ya gawa kasị na ọwụ n'ụlọ ya ka di ga-enye ego bịakwa n'ekwe nwa nwanne ya nwoke ego ga-eshi. Ya jụọ nwunye sị nwe ihe ị na-arụ biznes nwe food ole iwu full housewife. Eriele nri n'ụlọ a na ọya aṅụ na akam na ọya akwụọla ụgwọ ụlọ na ọya ụgwọ skuul ụmụaka na ọya isi ahụ o bụ nga ugbo na ọya nwanyere ya ego o ji geme na ọ bikọs ọwụ ihe nwa akpataga ego mere o ji were 20,000 naira ga-awụfuo ya n'ihu street n'ihi na ọ gụọ ya nke ihe na ọ ga-abịachi na ya ga-agwa ya na ọya nwa awa agụ na-egbu ihe ọ na-eri na ya ga-agwa ya na ya eji ego ebia alụ ya na ọ gaghị akọntrol ya n'ụlọ ya
na ya nyere 24 hours iji kantụọ 20,000 naira kpa ya n'aka ọ action ya ga-eteki na ọhụbụ ya kemgbe nne na nna jiri nwunye sọ dị egwu na ụmụ nwoke ibe gị na-emechakara ọ nwere ike inye gị ọdịghị otu a ndị na-azụkwara nwunye ha moto ndị na-akpọgakwana nwunye ha send ha abroad biko nwoke m ka anyị nọ ihe ya elekiri nwunye gba ya nkịtị finish riekwe niile ntara richa mmiri fon kpọwa ọgọ ya nwaanyị gwa ya ihe mere na kpọọ ọgọ ya nwoke gwa ya ihe mere na ha sị ya nna ya gbaghara na ọgọ ya gbaghara ya sị ya gwa ha sọ ọwụhụ gbaghara na ha gwa nwa ha nwaanyị na 24 hours na ha dana nso na ọ bụrụ na akaụntụ hụ 20,000 naira akpa ya n'aka na marriage agwụla na marriage a na wait ya na ọ 20,000 naira ma ọ bụ na onye ya na o bie n'ụlọ ya continue na this marriage ha wepụ ya aka n'ugwu kidi ọkpara ya kpoo ya ka ahụ egwu ha okwu ekwekwekwecha ya sọ ọgọ ya sị na ọ bụrụ na nwunye buru ofe nwa nwanne ya nwoke not a stranger butere ọ bụrụ ihe neighbor shiri butere kama nwa nwanne ya nwoke shiri nri ahụ o buru ga wufuo ma nwunye wetara ego nri na ihe sọrọ ya mee biko na ya nọ n'ụlọ ya chọghị bịa na-akpa isiokwu okwuru ebe okwu na-adịghị na ya kpewa mme na mpe na ha dị ndụ na ọha gredi ya mmiri fonu kpọta ka esi kpọcha nwunye filie na ọwa egwuregwu ka ya na-egwu filie na njakịrị ka ya na-ama filie na ya na and since ahụ o jikwara eme ihe ahụ ọ bụrụ na ọ bịara bịa si ya dị sorry na mma obi elule kama na ọ na-eme ya dat na nwe ihe 20,000 ọgwụ na ụmụ nwoke ibe enyeghị nwunye ha kara like that na ụmụ nwoke ibe zụgara nwunye ha moto na ụmụ nwoke ibe ekpọga nwunye ha gaga vacation na Dubai na ọwụ ihe ndị since ahụ na ọhịa ọ na-ekwu at exactly time a ya eji erigeri the next day 3 p.m. nwunye filie na ya gwuga egwu ya kpọ uba bịa gwa nwunye si ele na moto na ya nwakpọrọ ya na ya baiga nga buo ihe niile wakpa ya bịa bai moto gagodo n'ụlọ nna ya mgbe o wetara da 20,000 naira ekwuwe nwunye si gịnị na nwaanyị mba na ya tụrụ mashi first time kemgbe eji lụ nwaanyị ahụ ifetapụrụ ya akantị ya mara na ọ danyere n'oche para aka ya na ntị ya ele ehua ya gwa ya si ya bata ọzọ na ya ga-eshepụ ya n'ihu street disgrace ya ebe ahụ denwekwere moto ọsọ ya lawa na akpa ya na street ka ọ ga-enweta nwunye si na enweghị n'ọgwụ ihe obere ihe mere kemgbe yesterday nakwa baịbụl si na chi hụ na ga-ekwele ka ibu eburu iwe ya sị mba baịbụl agwaghị ọ na-etofu nri na ọ dịghị mma na ihe ọnụ nga agbagolu ya pụta nga ọzọ na ibu ya na ya ga-agwa moto apụwazi outside the compound ga paak ya n'ihu gate na ebe a ụwa niile ga-ama na ya tụpụtara ibu ya eji mgbe nwunye ya mana ya chana red ọ nọrọ nga jiri nwayọ buru ibu ya doo ejo na moto so ọ bụ na otu eshiri chọọ no problem ọla since ahụ ruo nga n'ugbu ya hụbe 20,000 naira ihe ahụ gazi na ọ bụ apology ya nụzi ebe na-arịọ na ya gbagharị na ya biko ya gba ya sị mba na ọ ga-ewetarịrị ego ahụ na ihe ọnụ n'ụlọ nna ya arịọgo na ọ nọ n'ụlọ eno rịọ ya from that time ihe ahụ jiri mee na mma obi edene na ugbu a ka ọ ma ihe na-aza gbaghara na ọ ga-eweta ego ahụ and oji that money bịa na ọ ga-egbu ikpere nye na with apology na ọ bụ ebe okwu nọ na nwaanyị mba nọ na ihe nwunye mere ọ magburu onwe ya na enwere pastọ ha kpọle na ọ dịghị ụta na ya eteghị harsh decision nwunye akpọla pastọ ha na fonu bee crocodile shed ya crocodile tears bega nwaanyị nwoke mma na nọ ndị pa ya efilie mezie fonu kpowe na-agwa ya na ya na-ama Chineke aka n'ihu na Chineke nyere ahụ isi ike eji kpata the money na ya etekiri harsh decision na marriage no establishment God's establishment na ekwesịghị isi ụta ahụ eteki decision na njudela ọnụ decision ya etekiri na ojuru njọ na ya ka kwuru okwu ya na nwaanyị ga-enye 20,000 na ya gwa pastọ na ya gwa that woman na o wetara 20,000 na ego ite ofe ahụ wụfu na ya chọkwa mara value ego n'ihi na ọtọ ọ na-akpata ya na ya dị na ngwa ngwa ịgbaghara echi ọ ga-awụfu rice na ya kwughị ha na ya na-alụgachi na ọ bụrụ na onye ha ego a na ọ na-anọgide n'ụlọ nne na nna ya tiri ya enye ya ego ha ụmụnne m okwu ekwulekwucha sị nna m ya sị ọ na ikwuchara ihe na ugbo ene sị m na nwunye m na-arịọ m na iwe m ka dị ọkụ mara ebe m ga-esi bata nwaanyị buru ofe eshiri n'ụlọ efe ụmụ ya ga-eri ezinụlọ ya ga-eri ga-awụfuo ya na ihe na-enweghị isi ma wụrụ nwaanyị na-enweghị ihe omege gbataga ego nwa otu ochi asọpọtụ ga di ya para ihe ha na ite ofe ga wụfuo ma anụ ma azụ niile kpopụ ya n'ihu striti nkịta na oke ya nọrọ ebe erie ihe ụta wụfuru nke ehihie ka abalị ọ ga-elekwe na anyị wetara ị chọrọ ka ọ ghọta value of money mana ya emechaa nha ihe ka o jiri iwe mee hụkwa nna di ya ewele ezigbo iwe ya nọ n'elu ya akụkọ Dubai na Ivory Coast demand nga adịghị ili
Ọ sị m sorry gị gbagharawa ya biko hapụwawa kwere maka ụmụ m. Ya sị m nwaanyị mba nọ na nwa nwanne ya nwaanyị nwoke nọ di ya elekọtago ụmụ ya na ụmụ ya nwe ihe ha lakara na ụmụ nwaanyị a ga-enyerịrị ya 20,000 with apology. Ụmụnne m ekwuole m si ya biko ya hapụ ọwụ na o tendala apology elekwere ebe ọ ga-esi weta the money. Ya sị ya nata nne na nna ya na ụmụnne na ya nata ha ọ ya tụacha attachment o kere ọhụrụ ree ya ya ma ego ole e nyere were ga-eke isi na ọ ga-ejiri 20,000 naira bata n'ụlọ ya. M rịọ ụmụnne m arịọla m demand sọ nga aka ya gwu ya na m jụọ ọnụ na demand ọ dị ilili enwekwa ihe unu ga-atụkwasị ya ụmụnne m. Ụnụ mana ndị a na-ekwu oke okwu ha na-ekwu oke ọka ha wụghị onye oke mba gị na onye dị otu ebiri mgbe niile ejighị love mgbe niile ejighị love. Don't pray to see the other side of him ọha ọ na-adịcha mma ọ wụta ọ na-eshi ada ha ekwechirile gị nụrụ onye gị na-ebi mgbe niile o jighị ịhụnanya naanị ihe ji mara onye ahụ ịhụnanya ka ọ na-eji. Don't ever pray to see the other side nga ịhụnanya ya ha kwa ka iwe ọkụ ya ma mkpụrụ masị ya ụra ize ya against ya ọkwa nga ọ ka ha enwekwa ihe dị iche. Ịnụ nga lugbo egege m asọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akọ. Ọsụ m ji ọnụ na demand ya na ọ dị ilili arịọla m rịọ ọsụ biko nwaanyị arịọla ọ na-eto ogologo dilepa ọsọ ọ ga-ejiri 20,000 elu ọ na-ahụ nanụ 20,000 how difficult ọ dị iwepụta ya mana o buru ya ga wụfuo na ngwangwa. Nwoke na nwaanyị bi n'ụlọ ha abụọ zụgọ nwa ha o nwere ihe ị ga-emecha mgbe ụfọdụ ga-ịghọta dat na di ṅụnụ nwere ebe a ga-akpa ya aka ihe emebie nwunye gị nwere ebe a ga-erute ihe emebie. Ọsụ m jụọ ọnụ na demand ọ nọ dị ilili na ụnụ werekwa ya mụrụ akụ ịnụ ngalugbu ene ị na-erugharịra n'ime ịhụnanya dị gị gbakọli otele elu na-eme ihe ndị na-ekwesị ikwu ekwu okwu n'odi na-ekwesịghị ikwu n'ihi na ọ hụrụ m n'anya. Ọtọ nọ the other side ọgụkwa ha dị mma marakwa mee enjoy that love apply respect nụrụ ụnụ n'obi ọma ọhịa m na-ejebịa nga evidio m na-eti etiwa shishi nwe ihe ọzọ ka ọ dị mma. Udo dịrị ọnụ.